mother. One answer. How are they for Jesus? When they say Jesus, I'm a Latin or Latin. When they say Jesus in America, how are they say Jesus? On a high currency level. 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 When you say Jesus, you know 1,000. On a high currency level. When you say Jesus, too much money man. When you say high currency money man. On a 1,000. 1,000. Igbo onye ọrụ. When you say Jesus, you only have 1,000. 1,000. 1,000. How do you say I can feel it? How do you say I can feel it? I just say can chat alone. Na I can need to go help to his Onye Eze Jesus. Go. Onye na-agwa in particular. Oh, better to know na he wetari wetakwa. Oh, better know na abia pusa butakwu na. Unless no na chere na chita ayama ho. Na. Unless na chere go chita ayama ho. But ana m ekwu, let us assume that na ewetabo because he wetakwa. Eze Jesus meruri mejelu ụfọdụ. At a time like this, that is when to know who a friend is. Ịghọtana, ọ bụrụ si ide iri na-aṅụ na-agbakọ egwu ana eje na-atụnasị ego enu were na-egosi ndị mmadụ ife n'idiri ka afọ. This is the time we need those people who are showing us na ha na Onye Eze Jesus dị mma. Ịghọtana, ọgụgodu na una achịrị bịaghasa si chịrịkwa chichigatakwa. Mmadụ anyị enwecha ngwa na-akwa aka n'ume. Mmadụ anyị enwecha ngwa na-akwa aka n'ume. Ama ọ na-ebido kpọwa ndị enyi Onye Eze Jesus one after the other, kpọwa ha by name when they know themselves. Since ife a ji wee mee ha nchanye na paaki ya ka ya sị na. But let's not also forget the fact that na ha nwere ike respond to the call n'azụ. But I am saying this in the light that they didn't actually do anything, that they should come forward. We know them. For example, ana m agụ the bundle ọnụ. Ịghọtago? Ana m agụ the bundle ọnụ. Anyị nwe ego na-ekposa na efe a. Ọ bụrụ na onwe bụ nke ewetara atọ. Ọ bụrụgodo na-abịachisi ebe a sị chetakwa weta. It will make a lot of difference. Ọ na enye ndị a ifedo ka 10 million or 20 million. A na-achọkwazi 19 million or 9 million. Akpọgwụ m mmadụ afa. Adakwa ama. And I'm not talking about a specific or a particular event. I'm just saying. Onye nyekwara nyanye. Onye nyekwara nyanye. This is just a signal message that Onye Eze Jesus friends should come through for him. Onye Eze pụtakwa ekwuekwa. Onye Eze nwanne anyị. Aya abandonzie ka ọ nọ n'ime ebe a. Account number dị na video ahụ etiri. You don't even need to call. Olukwu isikwa etu awolukwa ewe. Mana ọ wụrụ na imego something n'azụ. Because we know it's possible no way. Go only make something n'azụ. Ọ na imego something n'azụ. Then this video is not for you. Mana ọ na onwe bụ ife email. Kama ihe eme anything at all. Chirikwo na achelego chetakwa. Chirikwo na achelego chetakwa. Meanwhile, akpọgwụ mmadụ afa. Onye gụrụ egwu sịrị, who buy the legewa na baba if you put ngida na you sabi. Ịghọtago? Atụ inu nkirika nkụta onye ọmala eburu. Atụ inu nkirika nkụta onye ọmala eburu. Ọ sị ya bịa na Facebook na-egosi anyị na gụnụ mere. Ọgbajuo dọlụ. Ọgbajuo dọlụ. Oge a ka eji ama ndị wenyi. Ịghọtana? So you need to say something. We need you to say something. We need you to say something. Even if we need you to show solidarity to Onye Eze Jesus. We need you people who are his friends to start talking.
Keka mmadụ dụka Onye Eze Jesus yesi we got missing. We have not even heard from anybody talking about him. Yeah? We have not heard from his friends. Ndai mani ihu akwụkwọ. Ndai fugolu na fa abịagolu ife ojelu ife. Aya nokoria. Egotago nwekoria ngre. Aya nubuho anything from you people. All go do appealing to people jie because say happy. Even if noble ego ki water. Appeal go to people jie. To use him. Always if each or ime nazo. Everybody no quiet as if no nwelo anybody. Onye Eze Jesus otakwa na ahụ n'anya. Ọwụrụkwa na ntekere nwa nke na odefa na-eme ebe niile atụ so quiet. Have you seen the level of silence? Oge eji Akwa amam a lot of people used to na-eme video from different places. Oge eji Akwa okuko. A lot of people na-eme video from different places. Even ndị anyị ma nọ na-emegasị video na appeal na ịghọtago. Olo nke Onye Eze nọ na kpụsịa. Olo nke Onye Eze nọ na kpụsịa. Also na mmemme ka a na-afụ ebe anyị buru bundle ego nyakọsara akpa ego pụta na-atụ n'elu. This is the time your brother needs that money to stay alive. Ọ na kpụsịcha n'ụwụ na ya phone. Gbata na Onye Eze Jesus ọsọ enyemaka na oni diri enyemaka ụnụ na iji wee nọrọ ndụ. Ịma ife ihe ma ọ wụrụkwuo na ifugodoro anya. Anyị gotagodoro onwegodoro nke anyị gotara anya. Shiri ya shipụta. Nya wurukwu ife nyelu ka inyelu. Ịghọtara? Nya wurukwu ife nyelu ka inyelu. Ma wekwukarị ona ma atụ inu nkeka nkụta onye ọmara eburu ojiji eji Onye Eze Jesus na-echu m ụla ọ na-eri m nri ọ na-emela akata ụla n'abalị echetakwa m na Onye Eze adụ ofri. Ịghọtago adị mfụcha na mmadụ nọ na mmiri ncha na-abaghị anya ọ na-ewute ọ resizikwa na ọyi enu ọnụ ka ajọ ọsọ na-eme na ọyi elughị ime obi. Then you know that this is a signal for you to know how to choose your friends. Choose your friends. Choose your friends. Choose your friends. 3 times ka m gwara gị ya. Ịghọtago ha si onye ihinya pụọ na anwụ ịchọzikwa nọ na anwụ ọ bụrụ sị ide eme a na-eme gasị ọnya wifọ. This is the time. This is the time when someone is actually helpless. That is when you will know those who are true friends to him. Except it's going to ka a na-emebe. A na-emegharị show na ọnya ozugbo ife a chọrọ ka ewuru ihe na-eme ewuru a na-agbazu afịa. Nobody is talking. Nobody, none of his friends, nobody, none of his colleagues are talking. Where are they? Why are people not coming out in social media to be appealing to Onye Eze Jesus? We live in a social media era where people see things that is going on in this media space. Why are his friends, why are his colleagues not coming out on Facebook to come and appeal to this unseen hands Onye Eze, to release Onye Eze Jesus? Why are people not doing that? I don't know. I don't know. Biko kam jashi onu meba. Remember, Nwago Atahehia Property and Homes Limited with different offers that will help you to own a land and own a property in this Obodo, Nigeria. As we unveil the offers to you today, we have properties in Asaba, we have properties in Oka, we have properties in River State, Imo State, Abuja, Enugu State. We'll give it to you. Stay tuned till today as I unveil those packages to you. Dial on.